moral interactive, Vicar TV, poised to reach you with the truth. Hello, my wonderful people. I bring you greetings. I am Vicar, and I'm broadcasting from Vicar TV. But unfortunately today, I will not keep speaking Sopre today. We call it Sopre in our own dialect. So I will divert to my Igbo language. So I beg for your pardon that allowed me to do my program today for Igbo. I want to speak. We are speaking on a very crucial topic, an important topic to our people with some of my guests who you'll be seeing as they come in. And good enough is going to be interactive. Biko Ndi Igbo ndewono nke onye chikwere ya zere no biko Ndi Igbo si ekwekọ amagba eji m aha ji Chineke onye kere eluigwe n'ụwa na-anabata onye ukwu ma onye nta si ndewono aha nka bụkwa Vicar. Esikwa m n'ihe omume nke efere mbụba na-akpọ Vicar TV na-agbasara n'ozi ya. Ihe omume nke taa bụ Oge Ndi Igbo. Oge Ndi Igbo nke taa anyị chọrọ ịtụle okwu a na-ekwu ilulu ụfọdụ ilulu ka anyị ga na-ewepụtagasị anyị na-elebara ha anya. Otu n'ime ilulu ndị a na-ewe asị na Iwe Nwanne Anayi Eru n'ọkpụkpọ. Ụfọdụ nwere ike hụ ya na ilulu, ụfọdụ sịkwa okwu a na-ekwu ekwu. Nke na nke ọ bụla ịkpọrọ ya ọkwụtọ anyị ga-elebara ya anya ka o nwee ike wee mara ọ bụ eziokwu na Iwe Nwanne Anayi Eru n'ọkpụ, ọ bụ otu okwe ọ dị na eziokwu taa ka ọhịa anyị nwere ileba anya n'ụbọchị taa. So and n'ikwu eziokwu ọ ga-agbasị m na anyị ga-eme ya ka onye chọrọ ikwu ọnụ ya. Ọ bụrụ na ị gaa na comment section ị ga-ahụ the link there, the link a ga-eji abata na studio. Ọ bụrụ na ị chọrọ isoro bịa tụnye ọnụ n'okwu ịma asụ Igbo, ị chọrọ ka ikwu isoro anyị wee tụlee ohere nọ anyị na-ele gị anya ịbata gị nọrọ nga dị mma gị join anyị. Ọkwa na ị chọrọ ịkpọ n'ekwentị ekwentị oge ga-eru mgbe anyị ga-emepekwa ekwentị anyị emepe. Ọ ka bụkwa otu ihe akara ekwentị ahụ nke ị maara ọ ka ga-eji wee na-anabata mmadụ niile n'ụbọchị nke taa. Dịka ụnụ maara anamala gị ka ihe mmemme ma ọbụla nke ọ bụrụ nke a ga-adọrọ ya dọọ ogo ogologo, ọ gaghị adị oke ogologo. Ma ana m arịọ onye ọbụla nke batagoro mkpụrụ mmadụ abụọ m hụgoro ugbu a, bikonu ngwa shianụ the video ndị ọzọ ka anyị ji ike mee ka ihe agawa. Ndewo na onye nwe gọzie onye ukwu ma gọzie na onye nta. Ngwa ọ bụ na emechaa ihe omume a na m ga-akpọbata onye ọbịa nke m nwere n'ụbọchị taa ka anyị uke gbapụ bọọlụ a gbara ya gawa ka anyị were ihe nchere oge anyị wee sị unu nnọọ ndewonu. Enjoy Vicar TV in all social media platforms, Facebook and Twitter, YouTube and Insta Anchor. Truth must be told, Sogi Brodibia or Pastor, or what television with the truth is what you ask for. This is Vicar Television, Vicar Television, poised to reach you with the truth. Dewonu ndị be anyị ya dịrị onye ukwu mmadụ onye nta mma dịka m kwuru mbụ nke onye shiri ya zere. Ụbọchị taa bụ Oge Ndị Igbo na Vicar TV. Biko ọ ga-amasị m na onye ukwu ma onye nta na anyị ncha bịara nye aka ka anyị tụlekere na okwu a na-ekwu asị Iwe Nwanne Anayi Eru n'ọkpụkpọ. Ọ bụ ụtụtụ ilulu Oge Ndị Igbo m gara ewepụta ya m ga na-atụlegata otu olile okwu maọbụ okwu dịgasị anya nke anyị na-ekwu n'ala Igbo ka anyị mara na echetara n'onwe anyị ihe ndị anyị kwenyere, ihe ndị bụ omenala anyị, ihe ndị bụ ihe ndị anyị jiri wee biri. Ụfọdụ na-akụ na ọ bụ omenala ka mma. Ekwenyere m na omenala ihe ma ekwenyere omenala ọbụla na-megidere ndụ onye ọzọ, omenala ọbụla mere ka onye ọzọ agaghị adị ndụ because ekwenyere m na egbe bere ugo bere. So onwe omenala ọbụla nke na-agba ụkwụ megide mmadụ ọbụla, megide mmadụ ibi ndị ọfụma, ekwenyeghị m ị na ya. Na ugbu a na onye ka m ji wee na-ewepụta ihe mmemme a Oge Ndị Igbo na Vicar TV ka anyị ike na-elebekasị anyị ihe gbasara ilulu anyị, omenala anyị, ọtụtụ dị iche iche. Omenala wepụta na-akpọ m iyi, omenala abụghị pụta kọtọ okpukperechi ndị ọzọ
okpukperechi nọrọ onwe omenala dị nọrọ onwe ọwụ ya wụ omenala wụ ime ihe ndị ahụ ndị nna anyị ha kwuru dewe ihe aka ọcha ọ bụ gị na-abịa bịara ka chụọrọ ụmụ nwaanyị akwa iko gị sọ inwe onye omenala alụ nwaanyị 15 oriri ịlụ nwaanyị 5 gị si na gị chena na ị na-eme omenala mgbe pọfatị na-egbu gị gaghị eme omenala gị lụọ nwaanyị Chineke chi n'aka nwaanyị gọzie gị nweta ego gbaa ka ị ga-echeta na ị na-eme omenala ọ aghọ ka ị na-aghọ ndewonu ya dịrị na mma aji m ka m jide onwe m ta ka hapụ ịbara ụfọdụ mba bigas n'ikwu eziokwu ụfọdụ na-akpasu mmadụ iwe n'ihe ndị ha na-akụ eri a na-eme omenala a na-eme nka so n'ụbọchị taa eji m ji aha Chineke na-anabata unu si unu nnọọ mgbe a ga-aga n'iru ịgbabata onye ọbịa nke anyị nwere n'ụbọchị taa biko soro m n'ihe mmemme a. Let's get our viewers connected to this particular program. Thank God I can hear myself from the monitor loud and clear. Thank you, guys. Let me also check one of my monitors to confirm if we are live and we are direct. Thank you. Let me bring my guests at this juncture so that the program will be set rolling. That's what I'm beke because baranam. The beke maybe relani here. That is a kind more why Iwe Ndi Igbo. Ihe na-adị anyị mma ndewonu. Okay. Mgbe Igbo ndewonu. Oge dị ugbu a na m akpọbata onye mụ na ya ga-anọrị n'ụbọchị taa. Unu ahụla ya. Ọ bụ onye nwa afọ Igbo. Ịma enwere ike ụfọdụ amaghị ya. Ọ ga-eji aka akọwa onwe ya mana amatara m ya na ya waji aka akọwa onwe gwa onye ọ bụ. Ka anyị ike wee gaa n'iru. Nna ikwu anyị ekele gị nnọọ. Daalụ. Dewo. Biko ọ ga-amasị anyị na anyị ga-amata aha gị na ebe ụdị mmadụ ewu. Maazị Ozioma Eze. Ndewo. Onye ka ị bụ ele ihe ị na-eme ebe ka ị sikwa na-asonye anyị ihe omemme a? Ma bụrụzikwa ọkaikpe nọ na Benin Republic. Okay. Ndị be anyị unu nụrụ ihe o kwuru. Ọ sị na ya bụ onye ụkọchukwu bụrụkwa onye ọkaikpe dịka ị hụrụ ya na ihe nkiri ya bụ onye ọkaikpe ka ọ bụ. O sikwa n'obodo Kotonu wee na-esonyere anyị n'ihe omume nke ụbọchị taa. Nna ikwu nnọọ ya dịghị na mma. Ndewo, ana m enweta nkeji olu gị na-eme ya ome ka ọ na-emetụ nkeji ntakịrị mana ekwenyere m Chineke na anyị ga-emere ihe onyonyo a mgbe ọbụla m nwetara ndị si Afrịka na-esonye moto aka a na-enwegara ihe oke fachi ma ọ bụ oke gbalụ n'ihe gbasara ọdọ nzirịta ozi ha n'ịntanetị ha ọ na-adịcha ọ na-esicha ikoto o kwesịrị dịka unu kwuru amaara m aba m bụ Vicar na efere mba ụwa. Aga m eji ekpere wee sị ka onye nwe anyị godoro anyị ọnọdụ ahụ ihe anyị na-eme ugbu a ka ọ bụrụ ihe a ga-anara nke ọma n'ebe nọ nye anyị okwu na gị ka ọ bara onye ọbụla uru n'ime ihe niile kere gị ka ga-enye ekele n'aha onye nwe anyị bụ Jizọs Kraịst onye nwe anyị amen. Okay, ndewo sa taa bụ mbụ m na-ewepụta ihe mmemme a ihe anyị na-eleba anya bụ ndị Igbo na ọtụtụ ndị Igbo achọrọ ka anyị na-eleba anya n'ilu ndị ụfọdụ anyị na-atụgasị na okwu ndị ụfọdụ anyị na-ekwugasị. Asị ọ bụ na ozi isi wesi nwanne ka nwanne ala asịkwa ọ bụrụ na iwe nwanne adịghị eru n'ọkpụkpụ mana enwe ebe a na-ekwekwa sịkwa ka ezi enyi kakwa nwanne mana asị tụruo nga aha mụọ ọyala izuka mma na nneji ihe ndị abụ okwu ga-adịgasị iche iche ebe ndị Igbo na-ekwu iji gosi na anyị nwere ihe gbasara Igbo hụrụ onwe ha n'anya Igbo na-achọ ka ịdị n'otu ka ọ dịwa mana ọtụtụ ihe m na-ahụgasị na-emezigisi m ihe ndị Igbo na-eme ndị Igbo ibe emeziri na-etinye m na gbalụ
masị ka m toleka na isiokwu a mana gị tole na ndị ọzọ nwekwara ike isonye anyị n'ihe efere mbụwa gị ga-abatanwu ndị dị interested ijoin n'uche nke gị ọ bụ eziokwu oke tutu m aga ijụwa gị ma ọ bụ eziokwu gịnị bụ iwe maọbụ ọnụma maọbụ gịnị bụ iwe na nghọta nke gị nwere ihe nwere ike ịgwa anyị n'ọnọdụ a iwe bụ mkpali na-eme mmadụ nke na-enye obi ọjọọ. Ọ bụ ihe ụfọdụ na-adabanye mmadụ n'anya na-eme ka iwe si n'ime ya. oke mkpali iwe ma ọ bụ obi ọjọọ ihe na-eme ka mmadụ nwee mkpasu ma mkpali iwe ihe na-akọwa udo dịrị gị nna Igbo na ha si na iwe nwanne adịghị eru n'ọkpụkpụ enwere ike ịkọwara ihe ilu a maọbụ okwu a pụtara na nghọta nke gị na nghọta nke m n'eziokwu onye ọbụla bụ inwe iwe onye ọbụla kwa onye mkpasu iwe mmadụ mana ilezi onye na-akpasu iwe mgbe ụfọdụ ọ na-ahụ ka ịmara na ị ga-ahapụ onwe gị aka igwe ahụ baa mba ma ị ga-ejidekwanụ hapụ ime ka iwe ahụ laa ala. Mgbe ụfọdụ ọ bụrụ na ezi ma ọ bụ onye tụkwasịrị obi bụrụ onye nọ iwe ọ na-eme ka iwe ahụ n'ihi na ọ tụghị gị na ọ bụ onye a ga-esi n'aka ya wee obi ọjọọ nye gị. Mana onye ọbụla ọ na-abụla mere ka akpasuo gị iwe a o ruo na nke nwanne ị ghaghị icheta ọ bụ ọbara n'ime unu agbarịcha n'ama n'otu ụlọ n'ihi ya dịka sikwu na dịla aka n'iwe na ọnụma gị ọ dị ire dịkarị n'ebe nwanne nọ n'ihi na anyị kparịcha n'Igbo ya abata n'ụlọ n'otu ụlọ ndewo akparịcha n'iro anyị abata n'ịlọ n'ihi na nwanne ha na-erikọ Chukwu gọzie gị na ihe nkọwa doro anya nke kọwara anyị mana enwere ọtụtụ ihe anyị na-ahụgasị n'ụbọchị ndị a anụ ile anya ọwụ iwe ka eji wee na-eme ụmụ ihe ndị ahụ enwere ọtụtụ ihe dị iche iche anyị na-ahụgasị ihe iwe na-akpatụ ma tutu m aga n'iru jụrụ ajụ nke abụọ ndị a achọrọ m ịjụ ị nwere uru ọrụ iwe na-arụpụta na ndụ a enwere ike ịgwa anyị lekwa uru iwe bara ma ọkwa gwa anyị ọghọm dị n'iwe iwe kọwakọtara n'anya biko ma ọ bụ na ị maara ihe nwere ike ịgwa anyị n'ọnọdụ a iwe dịka anyị mara na ọwụ ihe a na-akụdoro n'ahụ mmadụ nwere ihe ụfọdụ dị mma a nwere ike ịsị na iwe na-amịpụta n'ihi na ọ bụrụ na oge niile ọbụla ihe na-anụ mmadụ n'ime wu nnọọ ịṅụrị ọṅụ obi ụtọ ị gaghị enwe ike inwe ihu mgbarụ banyere ihe ụfọdụ na-ekwesịghị ekwesị. Ọwụ mgbe iwe bịara n'obi ya mịpụta mkpụrụ nke ihu mgbarụ mmadụ enwe ike mara na ihe a na-emekwanụ ọ dabaghị adaba ma ihe a na-emekwanụ adịghị nwoke ma nwanne ma obi mma. Ọ bụrụ nwatakịrị bụ onye na-eme ihe a ya enwe ike kwenye na na nke a mere ọ dabaghị adaba
ikekwe enwere ike iji ya tie m ihe ma ọ mee ya ọzọ na ọ gaghị adaba. So n'ihi mkpasu iwe pụtara ihe na ihu mgbarụ, o meela ka enye ntụgharị ọnọdụ na ntụgharị echiche na ntụgharị ịkpa agwa nye onye ahụ nọ n'ọnọdụ ịkpasu iwe. Nke abụọ abụrụ na o nwekwara ihe ọghọmzi nọ na iwe ọ dịka ọka nkụ, n'ihi na n'oge mkpasu iwe a ọnọdụ nke mmadụ na-enwe mgbanwe. Ọ bụghị naanị na iru ka mkpasu iwe dị n'obi na-egosipụta na mgbarụ. Imeghekwa ọnụ, ihe na-esi n'ọnụ apụta dịka okwu n'ọnọdụ mkpasu iwe adịghị adị ka ọ na-adị mgbe obi aṅụrị dị mmadụ. Ya mere, ihe e kwuru n'oge iwe nwere ike mebie ọtụtụ ihe tupu ewe mara ya. Mana ọ bụrụ na ịghọtara nke a, ị ga-ama na iwe dị gị mgbe ụfọdụ agbachie nkịtị. Nke ọzọ bụ na iwe na-epush na-enu mmadụ enu. Iwe nwere ike ịnụ gị ịkụ aka, iwe nwere ike ịnụ gị ịlụ ọgụ, iwe nwere ike ịnụ gị imebisi ihe. So ihe ndị a niile ime ha dị ka mkpasu iwe si dị ọghọm. Oh wow, n'ikwu eziokwu, ịtara ọkwa jaa eze, were obi umeala na nkọwa dịgasị iche iche kọwara anyị ihe iwe, uru dị n'iwe na ihe ọghọm dị n'iwe. Ọ bụ ihe elebara anya. Dịka m na-agwa unu, ihe mmemme anyị nke ụbọchị taa agaghị eto aka n'ụzọ ọbụla. A ga-eme ya na ngam ya agbapụ ọsọ ka wike wee mechaa. Aga m ewere oge aga m aga were oge nchere oge kọrọ na egwu nchere oge nke m bụ egwu m kụpụtara. Anyị ga-eji ya wee chere oge anyị dịka a ga-abịa n'ịchịkọtawa ihe mmemme a n'ụbọchị taa. Anaghị egbu oge n'ime ka abanyezi na the main discussion. Ndị niile mana ha kwesịrị ịnọkọta taa. Ọ naanị nna ekwu a onye nke show up, and I'm very happy that he showed up today. So ọ ga-akọwara anyị ọtụtụ ihe dị iche iche ga-abara anyị uru ka anyị gere egwu a na IG were ya chere oge. Just last night. So nso biko iwe wekwala unu, ọ bụghị egwu nke ka m chọrọ itinye n'unu, lekwe nke m chọrọ itinye. I have sinned against you, gone short of your glory. I have gone astray, but here I am, looking for your mercy. Lord Jesus, have mercy on me. Chukwuma, onye ebere ọma Uzom chimegide gị na biko maghara ị na-abụrụ m nna, ị na-abụrụ m ihe niile. You are the Lord, the God of Ndi Igbo. Without you, we can do nothing. Oh, that's why we come to you, asking for your mercy. Anywhere we have gone astray, please forgive us. If I am a biko mahara, if I am a biko mahara, Umi bono ebe di chiche, obodo di chiche na riogio. If I am
Ibu dike dike ndị Igbo jaba Ibu ọzọ ndị Igbo ndụ anyị abịawo n'iru gị iri ọgarịrịọ Chukwu akụ na-eche mma biko eze maghara eze ndị Igbo maghara Chukwu Ifeanyi mere eze maghara Ifeanyi mere Chukwu maghara Chukwu Ifeanyi mere eze biko maghara Chukwu okike forgive us our sin Chimo Ifeanyi mere eze biko maghara We promise to come back to you Lord Jesus Forgive us Ifeanyi mere eze biko maghara Open windows of blessings let it shower to us Kumi Mamuria Ifeanyi mere eze biko maghara We are your children We are your children We are descendants of Abraham We come from the tribe of Judah We are for you Jesus Chukwu okike Chukwu okike Ifeanyi please forgive us Forgive us We are on our knees pleading for your mercy Jesus Chukwu okike gbara eze gbara na me Ụmụ Igbo nọ n'iru gị eze anyị gbụsịwa ikpere anyị n'ala rịọ gị Ichaya ya mmiri dị anyị n'anya Ichaya ya mmiri dị anyị n'anya Chukwu Menụ ka obi anyị buru n'otu Chukwu Olisa eze mee eze ebube chịkọta n'ụmụ Igbo Menụ ka anyị ndewonu biko Moral Interactive, Vicar TV. Poised to reach you with the truth. ndị be anyị ndewonu Ikwe Eziokwu ihe ọdọ nzarịta ozi ma ọ bụ n'ịntanetị nke onye ọbịa m nwege ezigbo nsogbu o kopụla ma ndị Afrịka mgbe ọbụla joinere otu a ka ha na-eche emekarị na-egbughị oge ka m kụzie okwu ndị m kwesịrị ikwu na ihe ndị m kwesịrị ịjụ ya. Ndị Igbo si na Iwe Nwanne Anayi Eru n'ọkpụkpụ mana ọ bụ eziokwu. Ụdị ịkwafu ọbara anyị na-ahụ n'ala Igbo, ụdị ntọrọ mmadụ anyị na-ahụ n'ala Igbo, ụdị mmadụ nke ndị bekee na-akpọ betrayal. Nwanne gị were ihe tinye gị n'aka, nwanne gị nwoke ga-mezu ije hapụga nwunye ya n'ụlọ gị gaga na-edina nwunye nwanne gị n'ihi na ị na-enyere ya nwunye ya aka. Ihe dewere gị n'aka ka ị na-elekọta. Nkịta na-ata ọkpụkpọ anyawara ya na n'olu. Ụdị ndọndọrọ ala anyị na-ahụ ịbụ nshi na aja gị na-arụ ụlọ aga tinyere gị ọgwụ onye na-ege gị ihe ndị a niile nwanne gị ma ahụ ji ihe ndị asị mba Iwe Nwanne Eru ezela n'ọkpụkpụ. Ọ gịnị na-eme? Ọ gịnị na-emenụ? Ọ bụ na isi na Iwe Nwanne Anayi Eru n'ọkpụkpụ, gịnị mere ihe ndị dị otu ji emegasị? Ọ bụ isiokwu m na-elebara anyị n'ụbọchị taa. Gị hụ na Iwe Nwanne Eru ezela ọkpụkpụ. Ọ wachi na Iwe Nwanne Anayi Eru n'ọkpụkpụ emebiela ya, ụwa ka ugbu emebiela ya. Ana ị gaghị agwa m na ọ bụ ndị dị otu a mere ya, ọ bụ ndị ụka mere ya, ma ọ bụ ndị gị ọ bụ ndị mmadụ. Ofu onye gụrụ egwusi ụwa jọrọ njọ, ụwa mara mma, ụwa jọrọ njọ, ọ bụ ụmụ ụwa mebiri ụwa, ọwụ ụmụ ụwa mebiri ụwa, ọwụ ndị bi n'ụwa mebiri ụwa. Ịzara Kristian, ịzara omenala, ịzara onye amaala, ọwụ ụmụ ụwa mebiri ụwa. Anyị atụtụrụ ụwa ala ya n'iyi. Iwe Nwanne na-eruzi n'ọkpụkpụ.
iwe mmadụ ga-emetụ nwanne ya ihe obere ihe asa egbuole nwanne m otu ọbara. Oke, ọ dịka m nọ na-ele anya ugbu a nwanne anyị nwoke abịa chile na ọdọ nzirịta ozi ka nlekwa ma ihe onyonyo ga-ekwe ya. Biko anyị hụkọtara ya hụkwa gị ọzọ ọ dịkwa na mma, gịnị mere? Igwe njikọ mere mana ndo ama maka ndo ịmakwa ihe mere ji nwee ama m na anyị anọghị live na Facebook ugbu a ka a na-egosi m na Facebook anyị nwere nsogbu. It looks like the broadcast was deleted. Jesus. Ugbu a ka m na-ahụta ya onye mara eji enweta enweghị ọtụtụ ndị nkiri. No wonder. Okay, ugbu a ka m na-ahụ ya mana mechaa ga-amụta ga-eme ka ya download gosi ndị nọ na Facebook ka ha watch na ikpeazụ ebe ọ ga-emegharị ihe omume a n'ihi na ihe a na-anọ na Facebook na aga m ala ka achịkọtawa na-egbughị oge. Ugbu a dịka ịkọwatara ụmụ ihe ndị a n'ugbu a si Iwe Nwanne na-ajụ ọ eziokwu na Iwe Nwanne a na-eri n'ọgbụgbụ ka ihe nwere igwe ya n'ọnọdụ a ekwucha ya anya chịkọta. Nke bụ eziokwu na o kwesịrị ịbụ na Iwe Nwanne ndị makwanụ maka ha site na mana Iwe Nwanne iwere ruo na nke gị sola azụ n'ihi na nke a nwanne mana ndị ugbu a ọtụtụ ndị mmadụ ewerela eji mee oke n'ebe onye ama nọ maọbụ na n'ebe nwanne nọ ya kụsaa nke bụ na a na-ewezi iwe onye okwu enyere nwoke nwanne n'otu aka mana ekwesị ka o si ebu ụdịrị bụ na ọbara na nne gị n'ime ya iwe nwanne were gị ukwuu n'aka nwanne gị si ọ bụrụ na ọwụ oge nwanne n'eziokwu ọ ga-akpọ n'ihi na Iwe Nwanne agbụ. Okay. No, so ị na-akọwazi na Iwe Nwanne na-erizi n'ọkpụkpụ ugbu a now? N'eziokwu ka anyị na akwụkwọ sị na Matthew isi ọgụ amaokwu nke 12 sị na n'ihi na ịhụnanya nke ọtụtụ iji oyi ịhụnanya ezinụlọ nọ nne nọ na nwunye nọ n'ihi ya zi Iwe Nwanne a na-eru nwanne mezie ihe agaghị eche ọbara ike ihe dị echi mana ọbara nna m ikwutechala ya a ga-eme ihe omume ọzọ n'ihi na amaghị m na ihe ndọrịta ozi m nke Facebook nwere nsogbu n'ihi na m achọ ka ụfọdụ bịa nụrụ ozi ọma a na-ezi taa, so a ga-emegharị ya gwekwe mgbe ndị ndị ọbịa ndị a m tolere anya ga-eso m eme ya ga-eso m ememele ma ha ga-esoro kwene ya banye na nke ahụ a ga-eme. So edobidoro m ụtọ imeela na ị bịara na ihe mgbasa ozi nke ụbọchị taa. Biko kelere m ezinụlọ gị, kelere m ndị ọbụla, Chukwu gọzie gị na ị bịara, anyị hụrụ gị n'anya. O nwere ihe bụ okwu ikpeazụ ị ga-agwa ụmụ Igbo? Okwu ikpeazụ gị ga-agwa ụmụ Igbo ka ji wee sizie ngwa ka ji wee chịkọta. Dịka na-achịkọta Igbo n'ibe ka anyị chere ndị echiche ruo ụlọ ihe iwe ewela gị na gị biko mara na nwanne bụ nwanne. Nwekwela ka iwe gị n'anụ arụ ewezụga ya
Igba no mbodi shike. Nwanne ya. Buka ndewo. Ndewo nna m gbalịrị agbalị ụkwụ gị kwụ ọtọ ọkwụ gam na-asị onye okwu ya kwụ ọtọ ọkwụkwọ ọtọ ime na ha dịrị gị na ya Chukwu gọzikwuore gị ọfụma dịka ọ gọziworo gị mgbe ọzọ akpọkwara gị biko asịkwala mba n'agbanyeghị otu ihe ọbụla chiga taa ime na thank you ime na ya dịrị gị na mma ngwa ndị be anyị ụnụ ahụla ka ihe omume nke taa chi wee gaa n'ihi ndị bekee kpara teknụzụ technical things. Facebook anyị nwere issue so anyị ga-achịkọta ya here. Ndị Facebook ndị YouTube ga-ewe ya ọ dịrị impossible download ya wedere ndị Facebook ọ dị ma ọkwa na mmegharịa ihe onyonyo mgbe anyị ga-enwecha ndị ọbịa niile anyị bụ n'obi inwe n'ụbọchị taa. Onye anyị na-anọchara nke ụbọchị taa nna ekwu Maazị Oziọma Eze, ọ bụ onye ụkọchukwu bụrụkwa onye ọka ikpe, ọ na-eje ozi, ọ na-arụ ọrụ na-akụzi nkụzi na mahadum nọ na Kotonu na ọtụtụ ihe ndị ọzọ dịkwacha iche iche ebe a ka anyị nweta ya n'ụbọchị taa. A ga-akọnect with other people from different angle ha nwere ike gwa anyị okwu mmadụ dịka Venerable Baris, Venerable Dr. Osuchukwu na ọtụtụ ndị ọzọ dị iche iche. Ana m enwe mkpali ịgbatacha ha anyị na ha ga-anọrị wee ihe nkata dị iche iche. Ndewonu onye ahụrụ taa biko ka ahụkwa na ya echi nke onye ọbụla ya echiri ya zere asawo na ajụwa nkwụ kapịawa ọnụ mgbe ụpụ ya erule ka anyị chịkọta ya n'ụbọchị taa. Chineke gọziere m unu, ya dịrị na mma ka ahụkwu na echi.